Ndeewonu ndị be anyị daalụnụ. Ihe dị ukwu na-emekwa, asị m ka m kọọrọ unu akụkọ a. Ọkwa ịma mbọsị a m bịa kọtịa nwa agbọghọbịa dị ime, nke ahụ bụ na ọ nọzi unify na ye, ọ mara na ọ dị ime, o wee mechie mata n'ebe ọkwana ya ka onye be anyị bịakwa kọọrọ m na o nwere nwa be anyị dị 13 years mụkwara nwa dị same thing na mba United Kingdom, ma mụ ya nọkwa papa ya nọ fa mara na ọ dị ime. Mgbe Labour bidozi mebe nwa ka o bido na-ebe akwa echee na-afọ ọlụlụ, mama amara na ọ dị ime, papa amara na ọ dị ime, nwatakịrị ịma na opeke ọmakwụdị na ọ dị ime nya ochie nọ afọ ọlụlụ ọ na-ebe akwa na-ada n'ala ịmaga amara ụdị ihe nke ahụ dịtị na akaligo. Ịma ịbụrụ nne nwaanyị ị ga-amakwa ka Labour si adị. Labour anara amụli chacha, inwe ike ịtọpụ ọgọdọ gị gbaa ala ịghọtago. Nwa a na-agbazi ala asị ogini na-emezi ebuluzie gaba ụlọ ọgwụ, ndị dọkịta ama akwụdo ihe na-eme nọọ na ọ bịazi amago mụpụ nwa n'ike ịghọtago. Sikwa ịma na ime mekete gị isi ka ije na-ama ya bụ toilet ka ije ndị nne nwaanyị niile na-eme nya o nwere ihe anara eme gị ịnọbe ndị mmụọ. So nwa anọzibe ndị mmụọ ọsịzịa ka o jekwa ama nya bụ mposi toilet. So ka o luzikwe ka ọ mụpụrụ nwa tụrapụkwa n'ala mkpu wee gaa isi. Ọ bụ onye Igbo be anyị ka o mee na United Kingdom a. So ụmụnne ikwene ka ihe a mee gị, kedu ihe o ji mee? Ọ bụ nne na nna na-eje ọlụ rapụfa, ijebe ọlụ rapụ ụmụaka gị ịmara ihe ha na-eme n'ụlọ. Yes, ị ga-akwụ biilụ kwụọ ihe niile nete ndị nọ n'ụlọ sendi ego, ị ga na-eme ka ime itinye ọp, mana ị ga-apọsgodi gbanata ya breki ịghọtago. Emechekwa ị ga-eru ebe ijije maka ụmụaka bụ nọmba 1 tin ya bụ ị ga-ejisi ike na-enete anya dị important ịghọtago. So a wee sị na ndị nne na nna na-abụ ụmụaka nke ọdụdụ nwa dịkwara 5 years abịazi arapụrụ ya nke dị 12. Mgbe ọ dị 12 ka o bido na-eme ya, abịa kpọchie fa n'ụzọ. Ụfọdụ fa na-abụ agawachala night duty ụmụaka na-akpọbata nwoke ịmago nke nwaanyị amịpụ ekpuchie ụmụaka ọgọdọ edebelu fa ndị n'ụlọ, ekpu ofe ọgọdọ asịfa naba mama na papa apụọlụ abalị, ma ụfọdụ kwa fanaba apụọlụ ụtụtụ a na-achụ ịmago ka amala onye ga-achụtakarị n'ego. Duta adịghị n'otu ịmago ọ bụrụ na fa adịrọkwa n'otu, mana abịa n'ihe ego ifu na-adị ọzi n'otu. Di na nwunye kwesịrị ịdị n'otu ebe niile, ọ kwesịrị ịbụ sọ n'elu bed ka a na-adị n'otu ịmago. Abịa a na-eme kọmpetishọn onye ga-akpatakarị ego, onye kpata na-akpịa a na-ejide ịmago ka ndị mebe nke gobele ndị be anyị ihe mba ịyara eme na-emekọ ihe niile ọnụ. Ọ bụrụ na unu achọrọ imekọ ego ọnụ, unu kpaa ka unu si gaa na spend ego ahụ nya di jebe ọrụ, nwunye anọrụ n'ụlọ, nwunye jebe di anọrụ. Onwe ka esi ike ọ bụ di ga na-alụsi ọrụ ike, ọ na-aga na-alụsi ọrụ ike. Ọ bụrụ 5 times na a week ọ na-alụ, nwunye je lụcharụ 2 times. Ọ bụ na di ga-alụcha fancha 7 times ọ lụcha, nwunye anọrụ n'ụlọ na-enete na-esi na-azacha na-enete ụmụaka anya maka onye ọbụla nọ n'ụlọ ọ na-alụkwa ọlụ. So ụfọdụ ọ bụrụ na nwunye gị ka ụmụ ike, ọ bụrụ na ọ gụrụ akwụkwọ, ọ bụrụ ya ga na-aga like na ọ bụ onye ọrụ nọọsụ ma ọ bụ onye ka akpata ego, di anọkwala n'ụlọ ma ọ bụ di aga obere ọrụ 2 days, unu ga-akpa ya akpa and ego ahụ unu kpaa ka unu si gaa na-espend yes. Onye ka akpata aka na-akwụkwa ụgwọ ihe dị iche iche ịmago netekwa onye a nete onye enete ndị be unu niile ịghọtago. Maka onye nọ n'ụlọ nọkwa n'ọrụ ịghọtago. Ọ bụrụ na ọ dị gị ga na-anọ n'ụlọ ọ na-anọ maka o nwere onye ga-enete unu rapụ ụmụ unu. Nke mbụ, ndị nwe obodo chọpụta fa ga-anara unu ụmụaka ahụ. Nke abụọ bụ na fa mebinere gị ọghọgo gị afịa ghọọ society and ụfọdụ ịmara ma fa na-eji azụ afịa, fa na-enyekwa ụmụaka ọgwụ fa na-ele, ụmụaka na-agbagharị na-edistribute rufa and nọrọ ịmara ihe na-eme and fa nọkọtazie ghọọ nuisance. Fa aghọgokwa na society, ọ ga na-emetụta onye ọbụla. So ị ga-agbado ụmụaka gị anya fatopụte mmadụ nke ikpeazụ dị ihe dịka 12 years inwe ike unu niile agabazi ọrụ ata ego ịghọtago. Mana fa pay mpe like this ifuru ka
ka o si mụọ nwa ọ dị ime, onye obele nwa ebido gosobe nwoke fagha ogbu onye maka anya ụlọ eluru ana. Ọ bụrụ na anya ụlọ luru ana ike amakwa mgbe o bido sobe nwoke, ibido wọnụ bịa, ibido kọshọn bịa, ibido kụbuneti aka na ụkwụ kọtụ bịa teelụ, ịghọtago. Mana ụnụ amara duto na a na-eji oke ọlụ, ịghọtago. So a na-ekwu ụfọdụ asị onye ga